azụ ọza ike na mma nwere mezechi Igbo Savabi na bebe Igwe Angola ọzọ Igbo ndụ igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike onye ọma Gabriel Yakam Gabriel mo Gabriel Nedema Ajibale mbọ na nam Gabriel nwanne Gabriel Aji Ike na Angola State Gabriel onye ọma Gabriel nwanne Oyama Gabriel no Gabriel Aji Belembo kanetilegwu Roma ka nwobu doji nwanne gị nyabu nna lo doji nwobu nwanne m Oyama Gebu azụ ahụ na mmowele mo Gebu na mmowele mo oji kara eme ọgụ aji akpọkwuo dike Gebu akpọkwuo dike Oyama Gebu di Judeti Oyama di Judeti nwanyị nene lo mmanya give osodi eme achalogo yaba achalogo dị mma osodi eme akụ nwunye gị bụ na Angola avọmụlọmụ maka ma nene Joma ya bụ nwezie o mesịrị mụ asị mụọ chibu ụzọ mmụ Gebu na nam odogwu Gebu Nedema Oyama Gebu gịsị mụ kenesie gịsị mụ kene ọnọra nwanne m isi mụ kene ọnọra je ọnọra ebe na mụdọrọ ọnọra nwanne Oyama ọkpọle nzere igwe wulie ọkpọle nwanne m ajibale mbọ na anam asịghị oge ike n'esie mmanwụ na-eti egwu Oyama Gebu ekene ego gị na mmanwụ ọgbọla nwa wulie ọ gaala n'eluwo n'ime anya achọrọ m nsogbu Oyama ya dịka onye dịka oko mmanwụ na anam ike na nwanne ike na anam isi na mmụ enwere m ya onye dịka nwanne eze ọmọgọ daalụ Oyama Nnamdi okekeze bụ daalụ okekeze bụ na anam na ndị ọchịla ọzụọ gịbụ ọchịla ọzụọ Nnamdi Okeke ike na Lagos steeti ike na Delta ike na Anamodo Nnamdi ọchịla ọzụọ gara daalụ
n'ife adịghị mma akwaze nwasa n'ime mmụọ ewele mụ n'ime mmụọ ewele mụ akwaze nairo n'ime mmụọ ewele mụ ike na ngụla nnọọ akwaze malebe ya emele mụ mele mụ na ndụ nne nwa ekene nkene nna loche ma na-ewu ogonu ma ọ na-ewu ohu ọya ọrọdịbe odigbo nwa chụọ imo odigbo nwa chụọ ime chakoman ezi oyi n'ala ekene nna loche ma na-ewu nna alụ na-ewu ma ọ na-eti egwu igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike geburala aji bịala mbodo aji anyị ekene gị ọya ọmatiki odigbo chukwu emeke nna m na-achị odigbo egwu odigbo nna m na-achị chikwu gọzie gị ga-ebuziga nkene gị ọnya ma udoji nwanne m udoji akpa mbọ na mmụ ewele m udoji akpa mbọ aji bịala mbọ na na m si m okene gị udoji aji ọya ọma aloitus nwanne ọka ya bụ ọkwa dike na mmụ enwele m gị bụ ọkwa dike gị bụ ajibịala mbọ na ana m gị bụ si gị kenesie ọyọma kiris nwanne m ọyọma kiris ude ike zuo mee na mmụ ewele m ike zuo me one of mmụ ewele m ike zuo me ụdọgala ahwalọ na mmụ ewele m ụdọgala na-ede mma ọganna luonu nlalụ ịgbanugo ugeba na aja gị bụ ugeba na aja oke osimiri latata nna lụ ịgbage oke osimiri latata n'ime mmụ ewele m ọya m udegwe oyim udegwe nwanne m ọya m udegwe Peter onye ọma ya bụ chairman Anambra na Igbo niile na Angola nwanne m kolobịa megwu niile kolobịa megwu udegwe nwanne m chairman Anambra na Oyi na Angola daalụ nna anyị ekene gị daalụ osu okeke eze abụ chikwu gọzie gị gị bụ akwụgosila okeke eze abụ nọrọ m etiti ndị ọma nyaka nna-ekwu ọyọmimazelu nwaguleri nọ emazelu nwanne m nwaguleri nọ ga-ebusi kene gị ajibịala mbọ nna-ekwu nnukwu mmanwụ onye ọma ga-ebu
aji bịala mbọ nnọọ aji bịala mbọ na na m gebu ọka mma gebu nwanne m onye chọrọ maazị eko Chukwu gọzie gị ike na Jakarta nwanne m onye chọrọ maazị eko na mmụọ agụ ike na Jakarta nwanne m Chukwu emeghị bụ eme onye chọrọ na amazụ ahụ Chukwu emeghị bụ emelụ gị onye emelụ gị onye ọma Sunday ọbalị zọba SPI nwanne m odogwu ego SPI na m Sunday ọbalị odogwu Sunday jele kpasịa ike nata kelie uwe ahụ ndị uke wele bịa ibebe bịa dịrọ mma ahụ Sunday ọbalị dị nne m lụ Sunday ọbalị ka Sunday lizie ego ọnwụ ebe gbuo nne Sunday gbagwa onye ọma Sunday ọbalị nwanne onye kwele ọbalị onwe zọba Sunday dị onye ọma kene na-ekwe nwanne m nọrọ m etiti iwe onye malụ ekene ya ekene na-ekwe iwe onye malụ kene nne ya na bekee na-ekwe iwe onye malụ kene ya ekene nwanne m gị bụ ji 20 eme ọgụ iji 20 mele m ọgụ nana ekene mgba nana ekene nwanne m o ji 20,000 o ji mele m ọgụ n'ime ego ka njem ewele m ka ndị eze ụtọ ya m banadị nwanze dị igwe botoboto ka njem ewele m eze chi ka nje zụta mmanụ itere m mbụ banadị ọgọ na-asụ ite chairman na-efu nna alụ na-agbọ gị aji bịala mbọ na ana m gebu aji ọ sịgo m ga-ekenesi ya igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike igwe ndị a na-amụ na Angola akpọ ọkụ edike onye ọma alụmakụ alọghịze dị igwe anahụ ọ na-ewute m alụmakụ m rụrụba ọnwụ ebuga alọghị ọnwụ elu mma Sunday ozidi n'elu ụwa ozidi ize dị igwe Sunday nya tụla alọghị abụna ọnwụ bịala egbu oke mma ọnwụ ebe oge alọghị alụmakụ m oyi abụ orimili nnọọ Simeon ga-ebu onye ama ga-ebu nna ekwe orimili ga na-atụrụ nnụ Simeon na-emalibe imelibe m melinye nna lụọ nwa ekene gị Simeon na-emalibe imelibe melemibe m nwa ekene gị aji bịala mbọ na ana m gebu relu ndị ọma gebu gị bụ ozigbo ndụ n'ime mbụ ewele m ozigbo ndụ nwanne igwe na Angola gebu azụ aza eki
gebu nne nna mma kama na gebu azụ ha ịmalụ n'ụwa anyị nọ n'ime ya nwanne onye tabụ olie ka anyị na-ewu gaketalụbelie azụ ọzọ eki chemani na-ekwu nwanne nna ndị azọbaghị chemani na-ekwu nna alụ ekene gị anyị tidele egwu nwebe akwụsị si ka zuo ike ka anyị nye ogwu iwu uwe nyo nwelile menya bụ mmanwụ ndị asịrị ebula ịgbanwekwuo n'ike akwụkwọ mmụbụ mmanwụ anyị tidele egwu nwe kwụsị si ka anyị nye ụwa ndị asịrị ebula uwe kwuo n'ike akwụkwọ mmụbụ mmanwụ ndị asịrị anị m aka ndị asịrị ụlọ ram anị m abịa ọzọ ọya mando wanụ neni ndị na-ekwu neni ndị na-ekwu neni ndị na-ekwu neni ndị na-ekwu nna lo chemani na-ekwu neni ndị na-ekwu nna lo na-ekwu ọfọma nwachu na mmụazụ ahụ ike n'obodo oyibo fọma nwachu ọfọma nwachu na mmụazụ ahụ mụ na nga dị na mma ike n'obodo oyibo fọma nwachu kere maka jidova jọbala ngịrị ya dị na mma ajọbala nwanne m chemani na-ekwu nna lo chemani na-ekwu mmanwụ na-ekwu okwu onye ọma Chukwudị bongo mmanwụ mụdaze na nna m Chukwudị nwanne m nwokala bụ bongo mmanwụ mụdaze niile Chukwu gọzie gị agbochisie mmadụ n'enu ụwa n'ebe elu onye ego oyibo ji n'ọlụ onye ọma gebu ajị oyime gebu ajị gebu nwanne m ajị bịara mbọ na nna m gebu relu onye ọma gebu n'ede mma bongo nwokala bụ n'elezi oyime igwe ndị a na-amụ na Angola akpọkụ dike igwe ndị a na-amụ na Angola akpọkụ dike igwe ndị a na-amụ na Angola akpọkụ dike onye ọma gebu agbokwo dike igwe ndị a na-amụ na Angola manwụ ekene gị onye ọma Julius Nnọka nzako n'obi ebuzi m kene gị nwamma ewele m onye ama otiaba na-adọ nwamma ụdọrọ ameke otiaba ga-ebusi m kene gị onye ọma ebuchi nwanne m ebuchi okeke eziokwu bụ ndụ odogwu Chukwu gọzie gị onye ọma ụdọji anịja nzako n'obi ude agwara afọ nwanne m n'ime mmụọ ewele m nwanne nwe obu ejikọ mba dị ya n'agụ
jika na-agọ mmụọ ọ na-ewute mmụọ onye ọmajọ dị jika mba dị ya na-agọ jika mba dị ya na-aga ọ na-ewute mmụọ ọ na-ewute mmụọ Chukwu dị ọkọngwọ Chukwu dị ọkọngwọ igiliga Japan niile na mma ọba agwụ ga-ebu kene gị ga-ebu onye machi nọ nso Chiwu nọ nso nwanne m Zigomani nwanne m Chiwu gọzie gị ga-ebusi gị kene ụdọji nwachu nzerafụ nwanne m Chiwu gọzie gị onye m dagwarafụ onye ọma mụnne dị na mma dagwarafụ do Chiwu gọzie gị nwanne Ezichu keromaka Ezichu akwọba na mma ewele mmụọ Ibu ndị Benjamin Ezichu oyi m Ezichu nwanna na-ekwe Uche chalia na-esi na mgbe ole m Chiwu gọzie gị ga-ebusi kene gị ya onye ọma Chiweze ọkọngwọ igwe mmaị na mgbe ole m na bụ natali dike mma na mgbe ole m n'ime mmụọ jade gebu nwanne m gebu siri m okene gị onye ọma ọkọngwọ Haisenti Odogwu ọkọngwọ Haimandi n'ime mmụọ jade ndogbu broda ya nwelodebe ọkọngwọ Nairo Chiwu gọzie gị gebu siri m okene gị gebu ose na-egbu ezela anya na mmụọ jade ose na-egbu ezela anya Chiwu gọzie gị gebu ose na-egbu ezela ihe ose na-egbu ezela anya gebu Chiwu gọzie gị onye ọma Dani ezi oyi m Dani na-eke gebu Dani onye gbu evi Chairman na-evu Chiwu gọzie gị Melody mmebo atọbụla ka onye ọma Melody mmebo onye ọma ọkụsa ndị Igbo na nna m ụdọgala nwanne m oke nwanna m ata nwanne n'ọfụ ndị egwu Chudokwu ya na-agọ Chudi mbụ ma onye ọma mbụmokwu ya na-agọ mbụmoke mma keromaka onye aka kocha nwanne gị kocha gị ndị dị na mma keromaka onye aka kocha gị ndị dị na mma aja ewu na-ata nnọọ n'ụsameke ezi ọya ezi nwanne m na lekene ijenu ọya ma asalem ọgụgụ bayo asalem nwanne m asalem ọgụgụ bayo n'ime mmeta na m nnalo Chemani na-akpọ unu Chemani na-evu mmanwụ na-eti egwu onye ọma onye kalụ Chuzimani onye ọma Chuzimani nwanne m nwa ime ọba eche Chuzimani na nna m mmọrọ ọba mụlụ odogwu dịka egwu na-akpọ onye ọma gebu aji bịala mbọ
aji bịalụ mbụ arụ ya gụ nem gebu arụ ya gụ mọlụ gebu arụ ya gụ mọlụ gebu igwe na Angola ịmala ihe ya emeli m mele m na ndụ ga mụ n'anya gebu nwanne m nwanne onye mesịla amala n'enu ụwa emesi bulu m ụdị bulu m ekpa ya lọwa onye makwa nwebe nwanne osodogwu bụrọda bụ n'ike ịbụ akụ enwebe nwa igwe nọọsụ na nna m nna m dalụ nọọsụ nyamụlụ n'ugwu mma nyamụlụ egbu n'ike onye ọmakwa enwebe nwa igwe nọọsụ odogwu gebu aji nyasị m kene gị nyasị m kene gị anọlọji chiokwu onye aka ebe atụ nwanne onye aka na-ede mma onye ọma ekene nwanne m nwara m obi ekene okoye nwanne m chiwu gozie gị iwu ịmalụ kene ya ekene nwanne m ike na Delta steeti ekene gebu nwanne nnalụ anaghị onye ọma gebu aji bịale mbọ na anamụ gebu anya na-agụ chukwu gọzie gị gebu chairman na-ekwu ka o chele n'oge ọzọ ka o chele oge ọzọ ka o chele n'oge ọzọ igwe ndị a na-amụ na Angola akpọkụ edike igwe